Igbo bụ Igbo ndewonu. Asị m nke onye chi na zere ma nze zerukwa ibe ya. Ọ bụrụ na ị na-eje ụka biko bịara m nso. Ọ bụrụ na ị na-eme ọdịnala biko hụchaa ntị ọfụma maka na ndị be anyị si na ikwu amarọ na ibe ga-ezi ya. Ajụjụ ka m chọrọ ka m jụọ m ndị Igbo, o nwere ihe dị iche egbe na egbe? Iji wee kọwaa okwu a, ị na-anya ihe nji n'aka, ihe bụ nzu. Nzu bụ ihe si n'ala wee gwupụta. Ndị Igbo si na aka mara nzu anaghị amụ unyi. Nke abụọ bụ ntụ. Anyị nwa bụ ndị otu Kristi kwenyere na oge ọbụla egburu mmadụ ntụ n'egedege ihu ya na-egosi the beginning of the lent. Mana ajụjụ chọrọ ịjụ, o nwere ihe dị iche egbe na egbe? Iji wee kọwaa okwu ọfụma ka ọ ga-esi wee dogo anya. Ọ bụrụ na onye otu Kristi egbue ntụ n'egedege ihu ya, kedu ihe ọ na-egosipụta? Dịka onye na-eje ụka, nye m ọsịsa. Ọ bụrụ na ị na-eme ọdịnala maọbụ na ịbụ aka ji ọfọ maọbụ eze mmụọ maọbụ dibịa, ọ bụrụ na onye na-eme ọdịnala maọbụ nwa dibịa maọbụ aka ji ọfọ ama nzu na nkuanya ya, kedu ihe ọ na-egosipụta? Ọ ga-amasị m ka inye m ozi a n'ozi edemede na kọmentị maka alụ tụsa ozi a, maka na ọtụtụ ụmụnne anyị ga-etinye ọnụ ha maka ya bụ ihe. Maka alụ tụsa ya all the social media handle, share ya with all your friends and all your family member. Cheta na ndị be anyị si na anụta aka arụ eze bụkwanụ ya bụ na eze na-achị ọfụma, na ihe ọbụla amara mme na-agazi. Maka atọwa ụtọ si wepụ aghụghọ, maka na okwu ọbụla a na-asa anya ọ dị ha ebi ngwa ngwa. Onyenụ na karị ibe ya. Aka mbụ nwanne gị bụ Maazị UC. Sonyesiere m ike n'ihe na-eme na my 2 page ka o nwee ike ịgazi. Igbo bụ Igbo, asị m anyị ga-adị. Ndewonu.